Akwụkwọ Mkpughe isi nke 10. M wee hụ mmụọ ozi ọzọ dị ike ka ọ na-esi eluigwe na-arịdata, yi uwe igwe ojii, isi ya kpuchikwara mmiri ozuzo, ihu ya dị ka anyanwụ, ụkwụ ya dị ka ogidi ọkụ. O ji obere akwụkwọ mepere emepe n'aka ya, o wee tinye ụkwụ aka nri ya n'elu oke osimiri, ụkwụ aka ekpe ya n'elu ụwa. O wee tie mkpu n'olu dị elu, dịka mgbe oke ifufe na-eti mkpu. Mgbe o tiri mkpu, egbe eluigwe 10 kwupụtara olu ha. Mgbe egbe eluigwe kwụsịrị okwu ha, achetara m ide ihe, ma anụrụ m olu sitere n'elu na-asị m, debe ihe ndị egbe eluigwe kwuru, edekwala ha ede. Mmụọ ozi ahụ m hụrụ ka ọ na-eguzo n'elu oke osimiri na n'elu ụwa weliri aka ya elu n'ebe eluigwe dị, wee jiri onye ahụ nke dị ndụ ruo mgbe ebighị ebi, onye kere eluigwe na ihe dị n'ime ya, ụwa na ihe dị n'ime ya, oke osimiri na ihe ndị dị n'ime ya, ṅụọ iyi na oge agaghị adị ọzọ, ma n'ụbọchị njem nke mmụọ ozi nke 10, mgbe a ga-amalite ịfụ opi, mgbe ahụ ka ihe omimi nke Chineke ga-agwụ, dịka o kwusara ndị ohu, ndị amụma. Onye ọhụụ ahụ m nụrụ site n'eluigwe gwara m okwu ọzọ, sị, gaa, were obere akwụkwọ ahụ nke meghere n'aka mmụọ ozi nke nọ n'oké osimiri na n'elu ala. M wee gakwuru mmụọ ozi ahụ wee sị ya, nye m obere akwụkwọ ahụ. O wee sị m, nara ya, rie ya. A ga-eme ka afọ gị dị ilu, mana ọ ga-atọ ụtọ n'ọnụ gị dịka ọlaedo. M wee nara obere akwụkwọ ahụ n'aka ndị mmụọ ozi, rie ya. Ọ dịkwa ụtọ n'ọnụ m dịka ọlaedo, ma mgbe m risịrị ya, afọ m dị ilu. O wee sị m, ị ga-ebu amụma ọzọ n'etiti ndị mmadụ, mba, na asụsụ, na ọtụtụ ndị eze.